We are taking a tour of Amupa. All the way from Enugu, government area, Enugu State.
Center for Research in Igbo History and Culture. Today is Friday, the 5th of January 2024, and we are celebrating the traditional wedding of Mazi Ifeanyi Nnamdi. Chief Executive Banyu. Umueri zuwelezweba. So I was I ban no one night work. Jelly zutaluti eva via. Kito dies yo ya duro wa akulo we. No dia keta auto ogote auto bu aka ndi. No you ma kai ju. I say you ma riende o. Dalu na. Na mbegu wata ye. Anya akwada na akpoku mbegu. Na mbegu. Moye bụ mbada. Aba mboli semeka. Abụmonye ụmụ atọrọ Umueri. Ana na-etu m Odogwu. Anyị bịara nwanne akwụkwọ anyị ka fa friend anyị mpa. Emebe nwaanyị. So abịa ka anọ ile kpọtara otu na onye ugolo arọ nwa atọ ka. Nwanne akwụkwọ ya bịara. Daalụ. Onye bawara n'iche, onye gbapụ n'iche. Ọ kaịra anya. Mgbe kaịra anya, asị kaịra anya. Kedu onye ọzọ ya etiela anyị? Mbegu akpo. Kedu mbegu? Goldfish have no hiding place. Mbegu mgba. Because I like one night walking. I need the two from Aguila, and I be very happy. Today no wala ke wa chat along way. Always was in Ori. But here na will be on my koya. Organize 2025 line is. Can make us here, man. Dalu. Kisi we gina mele bele. Ya tap one ya tani. Happy New Year. Same to you. Give them we give. You buy no Lily and you. Even na mo whatever so no, e go be on my call. I know that by Chaito. From Delta to Port Harcourt. I'm happy for him today. I said, walk at all and white. I see one name near time. My boyfriend would like. It is Bachelor's Eve. Today is Friday, the 5th of January 2024, and tomorrow Saturday, 6th of January. Ifeanyi Nnamdi will be taking one former meet.
Adegbe.